ejekwana m chọọchị Akpụtara ọkpụ chọbara ọchị. a sị n'owe ọkwa n'owe kewu ya mara na nwanne ya ọbịa ya atanụ Abụzikwanụ m ọbịa. Abụzikwanụ m ọbịa. Igbudu ọ chief Igbudu ya atọ ọjị maka na anyị chọọ ka anyị dị mma. Ngwa na ọjị eze dị eze n'aka na ọjị eze dị eze n'aka ka m mee ya ka isi ngwa ịbụrụ ndị niile na-aghasa obodo anyị bata n'ọjị gbanyere esote ya ha nara m ekue ma ndị niile na-eme ihe ọma gbanya esoro anyị taa ọjị ndị na-eje na nwunye mmadụ ndị na-eje ewechara ma na mmadụ ndị na-eje emegide mmadụ n'ụdị dị iche iche ndị na-akpa aghara dị iche iche ndị ajọ iwe niile dị iche iche ma ndị na-eje edebere mmadụ n'ọba ma nke ndị ọzọ asị m na badọrọ n'ọjị ndị dị n'ọjị ewu ndị na-eme iwe ọma ama m na ị na-eme n'iwe ọtagwa m ụdị ọjị na-agụ ọnụ ọjị ka esi agụ ọjị na Igbo kedu nke bụ ị na-eme iwe ọjọọ chekwa m na-abịa sị Chukwu okike ọbịa mata ọjị kedu nke bụ ndị na-eme ụlọ ọkpa ndị na-eme nke nwa ndị na-eme nke nwa amakwa m ụdị ọjị na-agụ ebe a esi agụ ọjị ghọtara m oji ike nga ka nji n'aka iwe akọcha anya onye na-eme aja iweta anya onwe nsogbu ọ dị ka ọ dị chọrọ ka nta ọjị ị na-eme aja iwe anụbụ eme na ọjị mana ibe sị m na asị ya bịa sị o wetara ọjị wetara ndụ kedụzi nke bụzi ụdị ọjị na ebe ewetara m ọjị eweta m mana ana m agụkwu nwa onye na-eme aja iwe ọta ọjị ụkwa nsogbu ịmakwana m adịghị m aja iwe bete otu akpọzi ndị aja iwe ndị aja iwe ịmakwa adịghị emekwa aja iwe ndị na-enwe anụ ndị na-eme ọba ndị na-agwọcha ọgwụ echi ọganihu ndị mmadụ aja iwe niile dị iche iche ndị na-emebi ana anyị niile ọ dịkwa ka ọsọ gị chọrọ ịta ọjị a mkpa m amatakwa ọjị a anyị na-ayọzi ya taa n'otu anyị nwa bụ tapeziela atape agbakwa iwe ka Chukwu kwuru Chukwu sikwa mmadụ mebie si gbaghara kedụzi nke bụsị ndị nwa nwụbazie ndị nwa na-ebe iwe ọjọọ ba nwụba onye si ya nwụ asị m ya na ba ama nsọ anyị taa ọjị ọjị a ịgọla edoro m anya Ogidiga ọ dịka ọsọ gị ata ọjị mbakwa ahụ ọ dịkwa ka ọsọ gị ata ọjị amara m ka isi kwado taa o nwekwa ka isi kwado agwakwa n'ọjị ahụ ịwakwa ịta kedu nke bụ onye na-eme nke onye na-eme nke otu esi agụ ọjị Ogidiga ka m bịakwa ka m bịa ịwa ịta ka m bịa ekwensu anyụọ nsu okwu nkụ mmụọ ka m bịa Ogidiga ka m bịa ya na nwoke maso na ndị ama kewu Igbudu kedu ebe ọ nọ ọ na-arịgo